ọdachi ya bịakwutere ụlọ n'ụbọchị nke tata ka anyị nọkọrịta. Ihe anyị nwere isi n'ụbọchị nke tata bụ anụ ọkụkọ. Achọrọ ka m kụziere unu ụzọ esi esi anụ ọkụkọ. Esichaa ya, onye taa ya, o kwete n'ezie na anụ ọkụkọ a pụrụ iche. Ka anyị gawa n'ihu foto esi eme. Anyị asagokwa ọkụkọ anyị. Anyị ga-ebido ozikwanyere ya ihe anyị ga-eji sie ya. N'ime ọkụkọ anyị ga-etinye yabasị na ose anyị bere ebe. Anyị ga-etinyekwa seasoning cube anyị. Seasoning cube ọbụla ịchọkwa itinye n'ime ya. Nwekwara ike itinyecha ihe ndị ka n'ọkụkọ gị, ikpuchie ya, tinye ya n'akpa, dọnye ya na friji gị ka ihe ndị a niile tinye ya ka ọ bakwa ya ime ọfụma. Kama ụta m si emekwa ya, ihe ndị a niile m tinyekwara ya ka ga-abakwa ya ime ọfụma, n'agbanyeghị na ama ndosa nke m chetu. Ka m tụgharịchara ihe ndị nke a, m ga-etinyezikwa anụ a n'ite. Ụlọ afụ wee tinyego m n'ite, kama ma mgbanye ya mmiri kịta, m ga-esi ya, m ga-esinye ya n'ọkụ. Ọkụkọ a ga-eji aka ya na-amụpụta mmiri. Ọ na-amụpụtakwa mmiri a, ihe ndị a niile m kwanyecha n'ime ya ga na-abakwa n'ime ọkụkọ a ọfụma. M ga na-enenekwa ọ na-amụpụta mmiri, na-enene ya ka ọ takwana mmiri. Ọ ga na-amụpụta mmiri nwayọọ nwayọọ. Ụnụ na-afụkwa o jikwa aka ya na-amụpụta mmiri ya dịka nsi kwuo. Anyị ka ga-ahapụkwa ya ka o sitekwa. Anụ anyị egokwa, anyị ga-agụpụtazi ya n'ọkụ yee ya. Anyị eyewagokwa anụ anyị ga na-eghe ya. Anyị echazi ya gụpụta ya, anụ a adịghịkwa.